nọ kịta ahụ na-afọ agụrụ so ihe anyị na-ekwu ka ndị ụwa mmadụ ihe a na-ekwu na afọ agụrụ ka anyị nọ kịta ebe anyị na-ahụ na afọ agụrụ ka unu wee na-aghọta ihe na-eme so ọ na-emebichi ụmụ nwoke wee na-emebichi ụmụ nwoke na-emebichi ụmụazị ụmụ obere ụmụazị ka unu wee na-anụ ibe a na-ekwu maka ajọ ife adịghị mma ihe akpọrọ alụ ajọka arụ hey ihe ala na-asọ nsọ abomination nke ndị oyibo na-akpọkwa taboo. Hey, gịnị bụ arụ? N'ala Igbo enwere ọtụtụ ihe dị iche iche bụ ihe ala na-asọ nsọ. Igbo bụ Igbo ndị ọma, ndị nwe m na ndị nwe awụchigokwa m ọzọ na nke tata. Onye biri ibe ya biri, ndụ nwoke ndụ nwanyị, ndụ onye ukwu ndụ onye nta, ndụ mmiri ndụ azụ, mmiri ata na ama azụ anwụ na nke onye chiri ya zelu ma onye na-echighị chacha ha niile zelukwuo maka na ihe a na-eme adịghị fecha. Anyị niile ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Aka m bụkwa nwaada Akụnnaya Jinja Eke mana ịkpọọ mụ ada dị ọra mma obi ga-atọ m ụtọ. This is happening live now at Askamaya Hotel. We'll catch all these car snatchers where they snatch Corolla. Okay, turn your face here. Come and turn your face. So we just catch them now at Askamaya. They did 3, 2 don't run. We'll catch one with a... Hey, a na-ewere onye ọbụla mere ihe ala na-asọ nsọ dịka onye mere arụ. N'ala Igbo niile gbaa gburugburu enwere ọtụtụ ihe dị iche iche obodo niile dị n'ala Igbo na-asọ nsọ. Onye ọbụla mere ihe dị etu a na-ewe ya ka onye mere nsọ ala. Enwere ike ịmapụ onye dị etu na ọtụtụ ihe dị iche iche a na-eme n'obodo. Ezinụlọ onye gị dị etu a ga-ewe ha ka ndị mere arụ. Hey, arụ na mgbe gboo nwaanyị adịghị arị nkwụ, ọ bụ arụ. Na mgbe gboo nwaanyị anaghị awa ọjị ma kịta n'ala Igbo ọ bụ arụ. N'ala Igbo mmadụ igbu onwe ya bụ arụ. A na-ewe onye gburu onwe ya dịka onye kwụrụ ụdọ. Anaghị eli onye dị otu a n'ime ụlọ maọbụ n'ezi. A na-atụfu onye gburu onwe ya n'ala Igbo n'ajọ ọhịa. Mmadụ idina nwunye nwanne ya bụ arụ. Cha nye ụlọ anyị dị ihe. Nye awa compound dị ihe. Ọ dị whole house agbaala ọkụ o. Ọ dị whole building na onye ụlọ anyị dị ihe ọ na-ele ọkụ. Nụ na watch ya. Mmadụ isi ụlọ mmadụ ibe ya ọkụ n'ala Igbo bụ nnukwu arụ. Mmadụ ịnara mmadụ ibe ya anụ ubi ya n'ike ma ọ bụ anụ ezinụlọ ya n'ike bụ arụ. Mmadụ ịwakpo nwaanyị mmadụ ma ọ bụ nwa agbọghọ n'ike nke ndị oyibo kpọrọ rape bụ nnukwu arụ kwọ nwa n'azụ ka ọ bụ n'ala Igbo. A sad one at that, a 62-year-old man from Muranga County has confessed that he defiled and possibly impregnated his 16-year-old daughter, forcing her to drop out of school. The man, however, claims that the devil is to blame for his actions. Take a look. This turn of events has left residents of Kambira village in Muranga in total disbelief. This young girl no longer attends classes at the Mirira Primary School because she is 4 months pregnant. The man accused of putting the 16-year-old child in the family way is her own 62-year-old father. Nna idina nwa ya nwaanyị, hey, tụfịa akwa, nke a bụ arụkwọ nwa. Nwanne idina nwanne ya bụ arụkwọ nwa n'azụ.
oge ọzọ anyị ga-etinye anya na nke bụ arụ na nke bụkwa arụ kwọ nwa n'azụ. Ama m na nke tata anyị akụziela gị ụmụ ihe ụfọdụ bụ arụ n'ala Igbo. Ha karịrị akarị. Biko zitere anyị ozi na nke ndị oyibo kpọrọ comment section anyị ka ịgwa anyị ihe bụ arụ na mpaghara ala Igbo ebe isi. Echezọkwana ị na-esonyere anyị na nke ndị oyibo kpọrọ Facebook, Instagram anyị na ebe anwa, YouTube bụ ebe anyị na gị na-anọ, ebe anyị na-anọ eme gị obi aṅụrị. Tinyere anyị aka na nke ndị oyibo kpọrọ subscribe ka ị wee bụrụ onye mbụ anyị ga na-ewetara ozi anyị mgbe ọbụla ozi anyị wuchiri awuchi. Ka ọhịa nke tata dịka na-enwe amaghị ya, maka na anụ gbana taa echi bụ nta. Daalụkwanụ. O mere arụ, o mere nsọ ana, ibe agụrụ na-asọ nsọ, ibe ana na-asọ nsọ. Ọ na-eri na ụmụ nwoke. O mere arụ, o mere arụ, ọ na-eri na ụmụ nwoke. O mere arụ, o mere arụ, ọ na-eri na ụmụ nwoke. O mere nsọ ana, ibe ana na-asọ nsọ ka o mere.